ụmụnne m ekene m unu. Ihe nji maka ya bata ata gbasalụ Facebook violation. Ọ bụ na ị nwe Facebook page na ị chọrọ ili alịlị, ị chọrọ ịba akwa mbelede, ị chọrọ iti ọ bụkwa na mma, gee ntị ọfụma n'ihe a nchọ ịkụziri gị now. Enwe many of us ha bidoro ọfụma na Facebook, nwebe followers, amụrụ na agwụnyebe fa nsogbu ka o nwee mmụọ na-akpafe ife n'isi fa wee jee post be anyhow picture. Ofu picture ebe egbu mmadụ postuo, ofu video ebe egbu mmadụ postuo na page ya. Onwe ụfọdụ grow go to 1 million followers, onwe ụfọdụ grow go to 100k, 200k, 500k followers. Mana now the page adrozi active ke maka ihe maka na ha enweghị ya na-akpọ violation na their page. Ka m gwa gị eziokwu, ife na handle Facebook now bụ robot, not humans. Ebe humans na handle kịta bụ na art. When you report on art, bụ ebe human being na communicate. Ebe aka inwe ike chat humans. Gwafa na ị na-enwe problem na art gị, ha enwe ike idozilu gị ya. Mana when it comes to violation, Facebook esetisigo robot na-take care of every violation, because violation niile nwe section. Enwe hate speech, enwe community standard, enwe nudity. Ihe a niile nwe robot na-take care of it. Nke ọ bụla ọfụ ozugbo ọja amụọ akaụntụ gị, and ọja amụọ akaụntụ gị ọ na-emebi ya na-akpọ health akaụntụ gị. Every Facebook page nwere health, so if you make any mistake, ha ga-akwatu your health, and akwatu health gị. Ọ bụ na iti video na ị na-enwe 20,000 views in 20 minutes, ya na-enwezi sọsọ 300 views. So you have to be very careful. You have to begin very careful. Facebook is not your home. Ebe anyị nọ kịta nwere ihe a na-akpọ policy, ha nwere guide, ha nwere ihe na-esi ya. So ọ bụ na ị mara anya tata, ọ bụrụ ihe ọ bụla ife postuo, ịfụ m ka m na-ekwu maka content creating, fụ m ka m na-akọ use your content. If you can something ka o wee gaa viral, je postuo, na posting of that particular video can ruin your future page. So you have to be very careful. You have to begin very what? Careful on your page. Watch out this video. Keep every violation na adi. Free hand up page quality. Malo that na video bo na ya cause get trouble. Avoid it. Also ebe no mari send gasi gi post na page gi. Biko don't post it. Watch out this video. Ka nga na my 2 pages nwe violation nia gosi gi cause the violation, and ebe ọ na-aka ewute self na violation na yo na anobo 1 year before pụa. Onwe for na 6 months, mana maximum 1 year ka ọ na-anọ. 1 year ị gata, and sometimes self after ka ọ nọsi 1 year na shideta azụ page ga ma discarded before. Ihe nji enye gị advice ya bụ ka ala ibu olu echi ka ya listen uncle I bia gwalo gị. If a secret can reveal olu gị, no, not even one single person will tell you. Man, I'm telling you because of the love I have for you. All for na nyang webe ndeba anyị nọ menji apụta online akọwasị so many things ga affect in the future. Achọrọ m ka ihe mee gị mma like ichi grow ọfụma. Ị na-grow n'ọnwụ. Ị na-grow enwere anything ga affect in the future. Na ọ bụ na ị na-ege m ntị ọfụma na-efoli ihe na-eme. Ngwa watch this video ka efu ihe cause the violation. Fosia ebe a na-elist gasịa, mee ya avoid na ịchọ ịgata aka na Facebook. Ngwa kajen n'anya ka efu violation nwe na 2 of my pages. Though the 2 violations ga-apụsị this coming month, next month. Mana ka ngosi gị ya ka ị ghara ime the mistake. Ije na menu gị bata na pages pịa aka. Mụ IB Entertainment, mụ Asịrị Town. Now coming to IB Entertainment, even a community now, if I were 658,000 followers ever. Now let's go to where I will see that page quality. This up here about the overview, inbox, notification, a drag ya if more aka barataba nebe the page quality aka. Source young was the community standard. Oga ifisha na 6 April
and official keta made delete the whole video in this account. Well, yeah, maybe video content, but no my personal video content. This violation now, yela when they nke fana cha red. Nke cha red, one not the worst. Man, then what violation ya be where or help nwo gi me yendo ozo. Man nka kete efri yome. Yellow corner cha and yellow na cha obi reduce my quality. Do all the two hate speech in nka. Man hate speech apugo of this one. So ma like in violation at all. Ma like ka your page na acha green. Ma go see ka your page kwesi na aga na acha. Now ne as return. Mba as return keta. Kanga kwa ebe ọzọ more. Ba atakwa again page quality. Nke a violation kaleni ya. Nke a bụ video ndị mmadụ nji ebuo mgba nji we nwete followers. Intellectual property emesezi afa abịazi anya nchaba m anya. Onya bi ya niile na-afụ. Do yellow ka ọ na-acha maka intellectual property ada eme page eme on publish. So hancha ya apụsị na 1st April. If lucky ndị. So at least anka na-enwete 2 views na this page. Ọ pụsị ya kịta nga revive kwa page o nwetekwa onwe ya. So achọ ka ime the mistake ka ị already violated. Enwere m almost 300 and something thousand followers na nka. Na 362k followers na nka. So nke a ga then ka ngosi gị ya na-akpọ page gị na-acha green ka m were IB market a ngosi gị ya. Page gị kwesịrị na-acha green. Page quality. Otu a ka page gị kwesịrị ịdị. Page gị dị otu a ịma na ị ga-monetize nwu page gị. Mana ọ bụ na ọ dịrị otu a nsogbu ga-adị o. So biko ụmụnne m na-ege m ntị, biko ka nna ya unu achọrọ m ka ihe a mee unu, achọrọ m ka ihe mee unu. Biko mara ihe onye na-etinye na page gị ka ihe nwe violation. Ama na iche grow page gị by all means by fastness ma ihe niile ịchọkwa gị na-eme. Biko gbakpim welu nwayọ o welu nwayọ. Ọ ya ka nsị ka ngosi unu. Ama nke ịnụrụ okwu m na ịmụtara ihe na ya. Biko sikwa otu a share this video ka ndị ọzọ na-amalụ maka ihe amalụ maka ya onu. Biko nu ngwa ndalụ.